Ọrụ akwụ nna, ọrụ akwụ mgbe akwụ nwoke, ọrụ akwụ nwoke. Ekene akwara ọmụ ọdọ m. Omenala ụka anyị na-eme na ọ dụrụ ọrụla na nne na nna mụrụ anyị, mụta anyị n'ọrụ ka anyị si aga ọrụ, na-ekpe ekpere na anyị amụta mmadụ. Ọkụ iwe ka m na-etile ego akwale akwale kwụ akwale mberede egwu ọnwa abụọ akpọpụkwa akwale akwale mberede nwankwo akwale n'ọrụ Chukwu nwankwo. Anyị si ka unu zuo oke, ka unu bịa rie ewu. Anyị si ka unu bịa rie ewu. Onye na-ere ore ndụ, arụ ike, ihe akụ na ihe Ise. Ise, ise. Anyị mere ka ọ gazie. Ise. Tụgharịa anyị ihe na ihe mmadụ akụkụ nna oke mmadụ chawachala anyị. Anyị nwere ike anyị ka ọ bịa n'aka ụlọ were nwoke abụọ chawachala anyị. Anyị mere ka ọ gazie. Ise. Ise. Anyị na-etinyekwa scent. Anyị ga-etili unu scent nke na-esiwe isi dị mma, maka a na-enye enye unu ihe dị mma ka unu wee meere onwe unu. Ise. Ọ bụ n'agụ n'ọnụ unu mere n'agụ unu bụ arọrọ anatawazi n'ụlọ ka ewetara ihe dị mma nke anyị dị ọnụ nke otu n'aka. Ekene gị akwado n'oge iwe arụbụnagụ. Weta m mmanya ebe a. Weta m mmanya na nke ọkpụrụ ọkụ nyawa adogbo. Anyị ekene unu, anyị ekene akwali ọmụmụ. Esi m ekene akwali bụ nwa abụọ. Ekene m akwali mgbe bụ ọnwa abụọ. Ọdọ ọmụmụ mgbe bụ ọnwa abụọ. Anyị ekene akwali agbụ, akwali nọ n'obu agbụ, ezumezu akwali ọmụmụ, ọwa akwali ọmụmụ, nne mụrụ ọmụmụ. Anyị siri unu bịa ka unu rie ewu. Ọmụrụ unu uchi bụ ụzọ nwa nwa oyi bụ nwa bụ niile niile ọzọ bụ ndụ aka ji ebe ebe na-aja egbe na mma eze bụ ndị eze. A na-esili unu ite tata wee sị ka unu gọzie mụ onwe unu. Ise. Ee, tiwe ụzọ. Ise. Weta ọganihu, weta udo, weta ego oyibo, iwe akụ akụ, iwe enwenwe. Ise o. Ma wetewe ọlụ. Ise. Onye a rụrụ ọlụ ka ọ dụrụ ya na mma. Ise. Azọ ndụ ka azụta. Ise. Azọtawa nwoke, zọtawa nwaanyị. Ise o. Na-eweta ezigbo nwaanyị. Ise o. Onye anyị bata, ọ mụọla anyị izu nwoke, mụtara anyị izu nwaanyị. Ise. Ah, anyị si iwe ọbụla bụ iwe ochi, iwe akụ owere, ka unu gbuo onye wofie. Ise. Onye arụ adụrọ ka arụ dị ya mma. Ise. Nne na nna anyị, ka anyị tụta ego oyibo wee metere anyị. Ise. Na ọ ya abụkwa na mụta ụmụ, zụcha ụmụ, ụmụ eme ya nka. Ise o. Ya bụ ọmụmụ nke anyị ya ka anyị na-ekwu okwu. Ka unu mee ya ka ọ bịa na mmezu. Ise. Na n'egbu n'oge n'ọnya ka anyị na-agọ n'ọgbọ. Ise. Na wee na-ayọzi unu wee akwali. Wee sị unu niile wee akwali ụmụ okpu, akwali ụmụ ọga, akwali ụmụ agana. Na asị unu niile bịa lie ihe. Ise. Na akwali ikwu nne m, akwali anaje mba mmadụ. Mmadụ ekwulu ọnụ ogbu agụ n'okpuru. Asị akwali mmadụ. Asị ka unu bịa lie ihe. Ego si ikwu nne. Akwali si ikwu nne nna. Akwali egolu mmadụ bụ. Asị oge bịa lie ihe. Akwali ikwu nne nna ikwu nne nna. Amụghị onwe unu nwa aka abụ unu na-eku unu si unu bịa lie ya. Akara nwaanyị ka ọ na-atụkwasị di ya. Wee sị na iwe ka m na-eze unu. Na mgbe ọbụla iwe na-ewe, asị nke ọrụ odo n'unu. Ise. Asị mma mee unu nabata na unu mara Ise. unu ụkwa na ewu ma na onwe na-agụ na nsọ Ise. n'ọnwa ka anyị na-agwa arụ n'ọnwa. Ise. Wee na-arịọ unu na-agwa unu na ya bụ Tochukwu Nwankwọ na ọ ya anọ n'obi unu nyekwa akwali nke be nna unu. Asị ka unu rikọ nri ọnụ. Ise. Na-arịọ unu arịọ unu unu tinyekwuolu ya ụzọ Ise o. na gọzie ya Ise. na mee ka ọ na-akọrọ ya bụ ogiri ka alụ ya bụ ogiri lacha. Ise. Hichee ya anya mmiri, hichee ya ihu. Na ya bụ iwe bụ iwe bụ ebumnobi ọ na-arịọ Chukwu, ọ na-arịọ ndị ichie ka ọ bịara ya na mmezu. Ise. Ọ na iwe anyị na-arịọ unu. Wee sị na m na-ezi unu iwe. Na wee sị na iwe ya afọ mmiri, ya ghara awụ m. Anya m sị na abụghị ya afọ iwe. Ise. Ọnụ m ga-abụ ụwa nke ọnụ m ga-abụ obodo mma. Ise. Ajọ ndị nwoke nwere, ajọ ndị nwaanyị nwere. Na ndị kwulie n'ọnụ sị ee na a mụrụ anyị na o nwere ka anyị lado ndụ m na anyị mụta nwaanyị mụta nwa. A sị na ọ mere n'iru ha, na ọ eme n'azụ ha, Ise. na ọ ebe anyị kwuru n'azụ. Ee, anụ nwaanyị akwa nwa na-ebe. Ise. Nwa nwoke nwa nwaanyị nwa bụ nwa na-abụrụ ụmụ nwa nwa. Ise. Na ụmụ nwanne anyị a sị akwa nwa ya na-ebe a ga na-amụkọ ọmụ. Na ọwụ ka anyị kọ na n'isi ụmụ nwa dị anyị Ise. ọ ga-abụrụ onye ọbụla niile. Ise. Wee sị aka nkụta isi arịa ma anyị ya na-achụta. Ise. Anyị chụtakwa ozu ọra, Ise. akpata ozu ọra. Ise. Nwaanyị ahụ mụrụ nwa maka ọ chụta ego dị Chelsea aka akpatara ego. Anyị si obi wee sị anyị nke aka na ike ọbụla anyị mepere nwaanyị na ọ ya abụghị anyị. Ise. Anyị amụta nwa nwoke mụta nwa nwaanyị. Ise. Nke aghara aka na ikwu na ije anyị alụ oge niile. Ise. Ya na ike ọbụla anyị zọrọ okwu ọma Ise na o. ọ na-eme n'iru anyị anọ n'obodo, Ise. n'azụ anyị anọ n'ihu. Ise. Nwa aka ukwu ya na Ise. na wee sị na iwe ọbụla a na-ekwu okwu na anyị na-azụ olu wa akwa iwe. Ise. Ọmọ ka ebuke ebuke ebuke. Nwoke na-akwali ọma, asị na ọtọ ọma, na nzu ka nji n'aka, nzu yi iwe ọma, iwe dị ọcha. Ya amafukwa n'ime ụlọ ma m nzu, mgbe obi wee chịa. Na nna m unu bụ akwali nzu, tupu ụmụ nwaanyị nzu. Akwali nzu ebe otu ọnụ na-eke, Ise. na pụọ nkụ n'ụlọ, Ise. pụọ nzu na Ise. pụọ nzu na nkụ. Ise o. Arịọ na Igbo na nnukwu Igbo na ọma anyị na-arịọ ka olu anyị aka ka ọ kwụsị na-ekwu edo ka anyị ji na wee sị na ọrụ edo nọ na-eke. Ise. Ọrụ edo nọ na-eke, edo nọ n'ụlọ. Ise. Edo nọ Ise. ọrụ edo nọ na-akụ. Ise. Ọrụ na Igbo na-azụ. Ise. Nke ọra. Ise. Ekele m akwado ọgọ m wee sị na ike ngaji unu ga-ebi anyị arịọ naanị Igbo na-azụ anyị azụ ike n'ụlọ oge n'ubi ka ọ ga-awụ wee sị biko nke a na-ọjị n'otu anyị ka ndị na-arọ chukwu na ndị ichie na ekele ezu akwado n'ụlọ na ọrụ ọrụ na Ise. esi na ilu ọjị ka anyị ji n'aka na-enye unu ilu ọma ka ọ ga-abụ ọrụ ọma ka anyị na-abụ. Ise. Ilu ọma na-amụ nwoke ya na-agwa anyị Ise. nwaanyị a na-agwa anyị na ndị ga-enyekwelu n'anya ka ọ ya na-abụ ndị akụ Ise. onye ụgbọ na-ebu onye. Ise. Anyị si nye ya ikenga ka anyị na ikenga n'ego, ikenga n'ego oyibo. Ise. Anyị si nye ya ikenga ahụ ka anyị na-arịọ ka unu buzuoro anyị biko buzuo ake ekene m akwanye. Iwe ọbụla mebiri emebi ka unu ga-ebufu. Ọ ibe anyị kwuru. Ọ bụghị nsọ ọbụla eme. Ise. Nwetazi ọkụ. Ekene ma ọdọ m onye akwari ogbu ọnwa abụọ. Ọ bụ onye ọmụnye ọkụ nwere. Eke, ọnụ ụlọ, ọ nwere ọ na-akpọ. Ekele m akwari ọdọ m. Ịrọ nkwụ ọcha. Nkwụ ọcha na-ere ndị ichie. Ọ ya ka anyị na-enye enyi. Ebe anyị ji wee jide kwuo ewu wee na-enye unu bụ akwali ndị ahụ na ị na-abụta na anyị egbugo ewu. Anyị egbukọta oge ebule gbuo ewu. Ọ ya ka anyị ji wee jide nke ewu wee na-enye unu mmụọ. So ebi anyị ga-abụ ogbu ebi ọ bụrụ na ya ka ọ ya edebere na anyị ebido ebi na-aga. Ọ sọ akwali nwa na eke, nwa na oyi, nwa na agwọ. Abịa n'anya Igbo na ka anyị cheta otu ewu. Ọ ya weta ya. Weta ya. Ọ ya weta. Ekene m akwali. Akwali bụ onye agbụ. Akwali agbụ ya sị na m ekene m. Nke bụ nne wo oke ọkụ m na-eme unu. Ebe m ji eme unu oke bụ ka unu mee m oke. Enyi na na ndụ, enyi na na arụ ike, enyi na ezigbo nwaanyị, enyi na nwa bụ nwa, nwa nwoke nwa nwaanyị, nwoke ọmụrụ nwaanyị. Ụtụ mma ghara agba anyị. Ọ ka m na-agọ n'isi ụmụnne m, na-agọ n'isi ikwu na ibe, na-agọ n'isi ndị enyi, na-agọ n'isi ụmụ nwa dị ala na ụmụ ọkwụ. Na ndị chọrọ iwe ọma, iwe ọma ruru ha aka. Na ndị si na ajọ iwe kara na-echela anyị, ajọ iwe kpọwa gị iwe. Wee sị na ekele m unu na akụ rie na eke, rie n'oye, rie na agụ, rie na ụtọ. Ekele na akwali ọma. Ọkụ akwali Anọ esi ka ọ bụ anyị bụ abụ. Esi na anyị anọgbu abụ m. Ise. Anyị anọgbu anyị. Ise. Anyị anọgbu n'oye. Afọ anọgbu anyị. Ọrịa anọgbu anyị. Ise. Ọrịa anyị. Ise. Ọrịa anyị. Ọrịa weta efere nke mejọrọ. Amen. Ee, m gaa n'iru m. Na ya dị short. Emerụ anabata o. Si na biko nabata na nwa na mmezi n'ihi na mmezi esi na ihe ọbụla dị echiche obi m chọrọ na ka ọ bịa na mmezi na onye ga-emere mbụ obi ụzọ ụlọ akwalebe nna m eso na megide m soro nyere m aka na abụrọ m ka ọ bụ n'aka nna m wee na-arịọ gị biko Mgbe anyị ọrịa ya arịa. ka imezuolu m ọchịchị obi m bụ ọmụmụ ọmụmụ n'ego n'aka akụ n'ire enwe enwe na ọmụmụ nwoke na ọmụmụ nwaanyị na ejima dị ya na-echiri ọbụla bụ ọrịa dị n'ahụ ya na ka ibu akwalide nna mba akwalide na ọbụla metụ m aka ọgwụgwọ nsọ na akwa ka m ji eze gị weta ata dị dịka m na-eme gị na ngwube ego ịbịa ka ịnabata ka isi etinye aka ka ọ dịrị m nwa ada gị na mma. Ọ iwe nna ya bụ na ebe ọbụla ebe ọbụla gị chịrị ọra gị gara na ngwugwu a mụnwa bụ nwa gị dị Tochukwu na-akpọ Ụgwọ ọnụ aja. gị bịa za m gọzie m na Ebe ọ na-arụ ezigbo ya. gị ezigbo nwa bụ ọkwa nwa ga-amụ n'ụlọ. Ọ iwe nwe ka ọ dịrị m otu a ara Chukwu na ndị Ise ọya eche. Anyị sị na nwoke na-akwadobe nwa akwọ. Anyị sị ọya ya ana, ise isi ike ya ana, ise arụ ọkụ ya ana, ise mmiri ole ya ana. ise Asị na-abịa ya ahụ eziokwu. ise Ọ na-aghara na-aghị ahụ. Ọ na-ekwute ikwu dị mma, ọ na-aghara ada ụwa mma, ọ na-aghara ada obodo mma. Ajọ mmiri ana, ise nni mmụọ ya ana, ise obi esie ike, ọya aghọ ya ana, ọ na-atụnye onye nwoke tinye onye nwaanyị. ise Ọ bụ nke na ọ na-eme ya nke. ise Okwu na ije ghara ilu obodo. Ọ na-eme n'ihu na ọ ga-anọ n'azụ tụgharịa. Ọ na-eme n'azụ na ọ ga-anọ n'ihu. Mma aka ukwu ha. Ọ ya tụgharịa. Eke, oye, awọ, nkwọ. Anyị ke na-akwalebe nwankwọ. Aka ka anyị na-enye ka ọ dụlụ ada unu na mma. Anyị si aka anyị na-enye ka ọ dụlụ ya na mma, ka ọ dụkwuola anyị ma na mma. Ise. Ọ iwe ka a na-eji ọnụ akwalebe nwa. Eke nọọsụ na-ezu akwalite nwa nkwọ. Wetazi ọkụ nke ka ịsa anya mmiri. Eke nọọsụ na-ezu akwalite nwa nkwọ. Mara akwali. Anyị sị na anyị ekele unu. Akwali ikwu nne Tochukwu nwa nkwọ. Anyị sị unu mebịara. Akwali ikwu nne nna ikwu nne nna. Unu zukọta. Iwe na-emelụ nwankwọ iwe nwankwọ na-emelụ iwe. Ya nwankwọ nọ nọ. Akwalite nwankwọ nọ nọ. Ọdọ ọmụmụ be nwankwọ nọ nọ. Akwalisi ikwu nne. Unu anụgo ile ọma nwa unu kpere. Unu malụ ka o si bịa n'obi ma elenu ya. ise Ee, unu malụ ihe ọ na-ayọ ma elenu ya. ise Ee, ndị niile ọ na-ayọ bụ iwe ọma ma ndị olote ma ndị olotere A sị ya bịala ya na mmezu. Na ndị olotere na ndị olotere na ndị olotere wee ajị ọ sị ka unu wofuolie. A sị unu gbuolie ya. Na wee sị na a na-ama unu nzu. Ọmụbụ Chibụzọ nwa nwoye bụ nwa bụ mmiri nwere ọzọ Igbo nta aka ji ọwụ ebe na aja bụ na mma eji egbu ndị iro. Ụzọ nwata mere ọgba ndị iro anya nwa lụrụ na na-eto ego. Ibe a na-ekwukwe n'okwu egwu na unu nọdụ unu na-akwalibe agba ọkọta ọnụ na wee lie ibe. Ọ na-ahụgo na o nwere onye enyemaka, onye ya enye aka wee mee unu na be unu. Onye a na-agụ ihe gbasara unu na-afụ afụ, onye a na-agụ ihe gbasara unu ọ na-eme na ọ gbasara ya. Na unu nwaanyị ekwetela unu nne unu, ọ bụrụ ọnụ mmụọ niile ka ọ ga-agba nganga, ọ bụrụ ọnụ mmụọ niile ka ọ ga-enye ihe. O nweghịkwu na onye fụta anya udo ka o bedo ya aka wee mere unu bụ mmụọ. Mana elu nwa anyị nọ na ọ gbatara ọsọ agwụ n'okwu anyị, nke ọbụla anyị ga-enye aka wee mee, anyị nye aka mee ya, ya doola ya na mma. Unu si ya tigbuolie ụzọ, unu agbanya ụta, unu agbanya ụtụ, unu meele iwe ọ bụ n'obi iwe ọ na-ayọ. Gọzienụ ya n'ọmụmụ, gọzienụ ya n'ezigbo di, gọzienụ ya n'ezigbo nwa nwoke na ezigbo nwa nwaanyị, na megheenụ ya ụzọ site n'aka ọlụ ya, na ọlụ ya gara aka iwere bụrụ nke ndị ilo. Na ndị kwalie mụ, ndị kọlie ọnụ, ndị kọ ọnụ m ọnụ, ndị kpọrọ m ọnụ, anyị sị ka unu tiwe ụzọ ka ọ mara na iwe do na unu bụ ndị ichie, iwe do na unu bụ mmụọ na-eso ọnya ka a na-ayọ unu. Unu tinye aka unu aghara eji iwe ụmụ nwanne ma nne na nna mere wee kwụwa ha ụgwọ, kwụwa ụmụazị ụgwọ. Na onwe nke anyị anwa mere bụ ajọ iwe na ọ na-ayọ mgbaghara anya ka o ji zee unu iwe, sị ka unu ka obi juru unu. Na ọ bụrụ na o kwutọrọ unu mgbe gara aga, na ọ na-ayọzi ayọ sị unu unu gbaghara ya, na ọ mara ama ya wee sị biko nụ ewere aka nna itie nwata ya, ewere aka ekpe gụpụ ọnya akwa, wee sị na nzu ka nna ama unu, wee sị biko nụ nzu nna ama unu nke unu maa ya nzu, maa ya nzu na-eto, maanụ nzu n'oye, maanụ nzu na agwa, makwanụ nzu na nkwụ. Anyị sị na iwe anyị na-ayọ unu ka unu niile ewe akwali nọkọta ọnụ, ihe ọbụla ewetara elu eweta elukọ onye ọnụ, unu ya emeghe ụzọ ka unu meghekọ onye ọnụ, eweta iwe ọma ka unu wetakọta ya ọnụ, wee sị biko nụ ka unu nye ya ọnọdụ ọnọdụ nke ewe ube die na n'obu nwaanyị bụ ube die. Edo ka m ji n'aka wee sị na odogolie o Chukwu nwa nkwọ na odogolugo na eke, na odogolugo na oye, na odogolugo na agwa, odogokwugolugo na nkwọ, ọnụ akwali na unu nọzie mma n'oche udo obi wee che. Wee sị na nkenere gị akwali nwankwọ nọ eke na-akwali ikwu nne Tochukwu nwankwọ, akwali ikwu nne na ikwu nne na ka unu gbakọta ọtọ ọnụ. Anyị sị na anyị abụghị iwu unu kwuru n'ọjị ụdị unu na-ekwu ụwa aka ụba, aka ụba bụ iwe riri nne, unu kenye okie na oke iwe riri nne, ọ ya agba ụmụ ụwa ghalị, na-akwụ ụmụ ghalị. Unu chewekwe ndị ilo, chewenụ ndị amoosu, ndị ama onye ọbụla were ajọ iwe wee ka o weta ajọ, unu were ajọ iwe ahụ onye ahụ. Anyị sị na ọjị ka m ji n'aka na ọmụbụ Chibụzọ nwa nwoye bụ onwe abụọ mmiri enwere ọzọ Igbo ndị aka ji oge ebe na aja bụ na mma eji ebu ndị ilo. Sị na m aghara awalụ na ọjị maka gịnị na ọ wụrụ m ka ọ dụrụ mana aka ka m na-enye ọjị nụ, mana m na-enye ya unu n'otu, unu wee melie iwe gbala otu, unu tụọ alụe mma wee melie iwe gbala otu, melie iwe riri nne dịka unu na-ekwu ya n'ọjị. Wee sị na ọjị m na-enye unu bụ ka unu taa n'otu, taa anya n'ibe, gọzie ya. Wee sị na m ekene unu akwali na ọjị nke bụ ọjị nke abụọ, ọjị nke abụọ nụnwa m ji na eji m ewere ekwu okwu si na ihe ọbụla bụ ajọ eche ndị ilo na a na-agba anyị agbasara agbasa bụ unu ga-aba bụ isi ọbụla ba cheta ihe gbasara ya bụ Tochukwu nwankwọ, a sị nke unu ga-abụ isi okwu aghara ahụ onwe abaghị atọ na ọkụkọ agba atọ na ọkụkọ agba ka agba eme eme n'anya ka anyị gọrọ n'ọgbọ. Anyị si n'ọka m kwukwu n'isi onwe m, ndị na-akwa m emu, ndị na-eje ajọ ije Ndị na-eche ajọ ibe were eme m na ọ ya atọ na ọkụkọ abụọ. Ise. Na ọkụkọ abụọ eme eme. Na ọka nkwụ n'isi ma nwa dị ana nọ n'obu ma anya bụ onye amụma nwa ọgọ. Ise. Na ndị niile bụ ibe anyị na-eme n'anya. Ise. A sị ka ọ gaziela onye ọbụla. Taa na ọjị n'otu. Na ka anyị taa n'ibe n'aba Chukwu na ndị iche na ezumezu akwa anyị niile ka ụlọ enu na ọbụ. Ise. Anyị sị na anyị na-akwalite nwa nkwọ n'ụlọ. Ka ezumezu akwali. Ọnya bụ ọjị ka anyị ji na ya awụ anya bụ ọjị. Anyị kenere akwali. Asị na ọnya ka ha ji eweta na ha si atụ ogbugbo. Mana ihe a na-ekwu okwu ewu ka ebi ọnụ. Ise. Wee sị na m ekene akwali. Na onye bụ ọma ahụ ka ebie nye mma ọma nwoke na nwaanyị. Ise. Ee, sị na onye bụ akwali ahụ. Na onye so were eweta ihe mmebi na be nna. Ya bụ akwali so eweta ihe mmebi na be nna unu. Be nna m. Na nwoke na nwaanyị ya ebi ọnụ. Ọnya bụ igwe udo obi ji ya achị. Ise. A na-aga iche iche mana na ihe ahụ eme bụ na ahịa anọkọta ọnụ na wee sị na aka mere azụ ọgba nkoro aka mere ibe adịrọ mma ọdụ mma wee sị na unu ga-anọkọta ọnụ unu emebizina ya nwa bụ Tochukwu Nwankwọ. Ise. Ebe ọ lotele unu, onye lote unu lote na onye ahụ. Ise. Onye mara unu malụ na onye ahụ. Ise. Onye amara unu unu eje gbawa onye ahụ ụgwọ. Ise. Onye maara unu n'elu na ibe ọma ọ na-ayọ. Ise. Ka ndị ọzọ wee si n'aka ya wee mụta ihe. Ise. Ọnya ka anyị kwuru, anyị sị na ọdụgolu na mma na eke. Ise. Ọdụgolu n'oyi. Ise. Dolowo na ala. Ise. Dolowo na nkwọ. Ise. Ọdụkwugolu anyị o. Ise. Oyi ahụ nkọ. Ise. Anyị wee sị na ile ọma ka ọ ga-awụrụ Tochukwu Nwankwọ bụla ile mmanụ anwụ. Ise. Na nwoke bụ bịa na nwa bụ bịa ndị ya enyeli ya aka anyị chọrọ ndị akụ ụwa ọchụ jee ma aba na ọbịa egbu egbu onye sị na akwa ara ahụ isi mma aba na nke ya. Ise. Onye sị na akwa ara ahụ isi nke onye a na-echichi si na nke ọ na-eme enweghị isi otu isi o wee nwee isi na ọ ga-anọ n'egbetere obodo nke si ibi ebe ya bụ n'ochi ọbịa ka ọ gụọ anyị si nwoke ọ nwaanyị ọkwụ anọ na ikwu ọbido wee sị na ite ọ na-esi tata na n'ụzọ omenala o so na ọ ga-arụ ya ma ọ nọghị eme. Anyị sị onye ahụla ajọ nwoke ọnwụ na-egbu ajọ nwoke gbuo onye. Ise. Ọnwụ na-ajọ mmụọ ọnwụ na-egbu ajọ mmụọ ga-egbu mmụọ dị otu a. Ise. Ọ bụ anyị gọrọ Ise. na ekpere anyị kwuru na anyị kpere n'ọgbọ. Ise. Anyị dị n'ọra kwuo si n'ọgbọ ga-esoro ọgbọ. Ise. Ile ọjọọ anyị kenere ụlọ mgbe akwalibe Nwankwọ bụ akwalibe Nwankwọ na anyị si na-emi ya na unu na-emebi nzube m na iwu unu emebiziri Tochukwu Nwankwọ. Ise. Ọ bụ anyị kwuru. Anyị kenere ụlọ ụwa akwali amịya ka anyị ji n'aka amịya ka anyị ji n'aka na-enye unu bụ akwali be Nwankwọ nọ na-enụ mmanya ka unu ṅụọ na-eke. Ise. Ọnụ n'oyi. Ise. Ọnụ na Ise. ọnụ na nkwọ. Ise. Abịa naanị Igbo na-azụ eketewe oke dị mma. Ee? Udo obi ka ọ chịara unu na nwunye unu. Ise. Ọrịa anyị gọrọ n'ọnwa. Anyị sị na anyị nwere nkwụ ọcha, nkwụ ọcha ndị ichie anyị enye unu ka unu rizuo aka n'eluigwe ọmịmị ya na Nne. eluigwe ọmịmị ya na ebe anyị ji wee jide nku ewi were enye unu were unu were anyị ebuka ewi. Ọ bụrụ na o nwere iwe gbasatala iwe gbasatala ewi emere unu ghara ịgba anyị ụgwọ ma ọ bụ siwe ọnụ anyị nọ na be anyị were enye ma na ọ ghara eweta ya Tochukwu Nwankwọ ụbọchị. Ise. O nwee iwe gbasara ewi a ga-eme na ọ dị ya n'obi na ọ na-ekwu na ọ ga-etinyekwa tinye aka tinye ọkpụkpọ aka ya. Nne. Na unu ji emetụta ndị anwụ ọdụ ọdụ n'aka metụnụba aka n'obi. Ise. Ka ha mee ihe kwesịrị na ha ga-eme. Ise. Anyị anwa na onwe ya jụrụ na ọ ghazi na ọ ghara eme na ụsọ atụ alụ ka ha mee ibe ka ọ dị mma. Nne. Wee sị na anyị ji ikwu ewi na-enye unu na anyị nwere olileanya na anyị egbu ewi na ndị na-egbu ewi apara isi n'elu. Nne. Wee sị na onye ka anyị ji enye unu. Ise. Ọnụ na-eto. Ise. Ọnụ n'oyo. Ise. Ọnụ na-alụ. Ise. Ọnụ na-akwọ. Ise. Na ọ ghara ahụ ọ ghara enu. Ise. Iwe ọma ka ọ na-ayọ wee na iwe ọma obi n'obi. Ise. Ọ ya weta. Anyị ekene unu na anyị ekene unu wee akwali kwalibe Nwankwọ nọ. Anọ nnekwu na-enye unu. Ọ sị unu mee ya nnekwu, mee ya nnukwu n'ezigbo di, mee ya nnukwu n'ezigbo nwa nwoke, mee ya nnekwu n'ezigbo nwa nwaanyị, mee ya nnekwu n'akara aka ya n'iru ọrụ ya. Ee, mee ya nnekwu na ọlụ aka ya. Ee, ọlụ chọrọ ya, onye ọ lụchara ọlụ ya dụrụ onye ahụ mma, onye ahụ onye ọzọ nye ya ọlụ, ndị ji ụgwọ kwụọ onye ụgwọ. Anọghị ebe ọ na-arịọ unu ọlụcha ọlụ si ejizina ya ụgwọ, awofu onye ndị akụnụrụ, ofu onye ndị ụchụ n'ọnụ ụka e kwuru n'eke, wee n'oyi, wee na ala, wee na nkwọ, wofukwuo na ọnya, wofu onye arụ ọkụ n'ọrụ ọ na-arịọ. Anyị si ọgbọ solu na ọgbọ dị. Timekeeper. Timekeeper na-achọ n'ụlọ ọtọ. Ndị sịtara nọgbuo onye Otochukwu Nwankwọ ka a were ike nọgbuo onye ya. Otochukwu Nwankwọ ya eji ike nọgbuwa ndị Igbo. Ha nọgbuo n'ụlọ, nọgbuo ha n'ala, nọgbuo ha na nkwọ. Ahịa bịa nne m. Biko nso. Isi ka ha were ike nọgbuo onye Otochukwu Nwankwọ, ọ ya eji ike nọgbuo ha n'eke, nọgbuo ha n'ụlọ, nọgbuo ha n'ala, nọgbuo ha n'ala. Anyị sọ ọgbọ sọrọ n'ọgbọ. Ọya bịa were ọjị. Ee.